Ndị be anyị none. Daalụ no, you're welcome back to my channel. Let's delve straight into what we have for today. But don't forget to hit the like button, the subscribe button, and turn on your notification bell so that whenever I make new uploads, you always be the first to be notified. Ngwa no say to one, ka anyị gaba n'iru. Edemede maka onwe m. Edemede maka onwe m. Composition about myself. Edemede maka onwe m. Afa m bụ Ijeawele. Afa m bụ Ijeawele. Mkpọbili ya bụ Awele. Mkpọbili ya bụ Awele. Adị m arọ 5. Adị m arọ 5. Adị m oji. Adị m oji. Eto m ogologo. Eto m ogologo. Mkpụrụ anya m na-acha ụlọ ụlọ. Mkpụrụ anya m na-acha ụlọ ụlọ. Ụbọchị ọmụmụ m bụ abalị mbụ n'ime ọnwa nke 5 n'afọ 2015. Ụbọchị ọmụmụ m bụ abalị mbụ n'ime ọnwa nke 5 n'afọ 2015. Abụ m onye ngodo. Abụ m onye ngodo. Ana m agụ akwụkwọ n'Awka. Ana m agụ akwụkwọ n'Awka. Abụ m onye Igbo. Abụ m onye Igbo. Ọ na-amasịkwa m rinne ị na-asụ asụsụ Igbo. Ọ na-amasị m rinne ị na-asụ Igbo. Afa nna m bụ Maazị Emeka Eze. Afa nna m bụ Maazị Emeka Eze. Nna m bụ dibịa oyibo. Nna m bụ dibịa oyibo. Afa nne m bụ Oriakụ Obiọma Eze. Afa nne m bụ Oriakụ Obiọma Eze. Nne m na-arụ ọrụ n'ọba ego. Nne m na-arụ ọrụ n'ọba ego. Enwe m ụmụnne na-abọ. Enwe m ụmụnne na-abọ. Afa nwanne m nwoke bụ Achebe. Afa nwanne m nwoke bụ Achebe. Afa nwanne m nwanyị bụ Gịnịka. Afa nwanne m nwanyị bụ Gịnịka. Anyị bi na nnukwu ụlọ. Anyị bi na nnukwu ụlọ. Afa onye nkuzi m n'ụlọ akwụkwọ bụ Oriakụ Adakụ. Ọ bụ ezigbo onye nkuzi. Ọ bụ ezigbo onye nkuzi. Ọ na-amasị m ili ji na osikapa. Ọ na-amasị m ili ji na osikapa. Ịgụ akwụkwọ na ịgba egwu na-amasị m rinne. Ịgụ akwụkwọ
na ịgba egwu na-amasị m rinne. Afụrụ m onwe m n'anya maka na abụ m ezigbo nwa. Afụrụ m onwe m n'anya maka na abụ m ezigbo nwa. Hope you enjoyed this video. Don't forget to hit the like button, turn on your notification bell, and hit the subscribe button as well, so that whenever I make new uploads, you always be the first to be notified. Okay? Ngwa n'oge ọzọ. Bye.